For Brother Paul Chigbo bụ confirmed manipulator and a deceiver and all the bossy. Do you understand what I'm saying? I'm on if una video I tender long reserved apology to Reverend Father Kelvin Ugwu because of na Reverend Father Kelvin Ugwu na address if I get for na video ma online pray you na put na line cheno nwe problem ọ ga-solve. Do you understand me? Gịnwa Brother Paul Chigbo we say that in a tender unreserved apology. We tender chazie the unreserved apology we go kwazie onye afọ iji the truth o send out there way to waste here because he's only a manipulator with twist the truth to suit his or her narrative. Do you understand me? You say that in verify, no, can you family do well for the after you join na page verify ya before we criticize it. Na kedu ife butere ndị Zion na ihe gị the issue gị na Kelvin Ugwu kedu ife butere Zion there? Ihe a niile bụ titles of a manipulator. Instead of ị ga-apụta a tender apology na kpuo igwabagodi ya na o ji wee bụ ihe ndị fans ya na-ekwu nwe ife ya iji social media commentator ndị na-support ya wele addresses Kelvin Ugwu wee gwa bịa dat na achọba ya achọba na ihe nwa bụ si ya 16-year priesthood na ịkara eke ya na rank say forget ya maka title sọsọ aja anyị Igbo ma ife mee na gị nwa Brother Paul Chigbo asọsid bụrụ Reverend Father because ọ bụ na ịsọsid bụrụ Reverend Father with this year mentality and ideology ji wee nọ n'ime Christianity mpịtị ga na-ekwe na parish ọ bụ na ịnọ ma ọ na village ịnọ na ya or somebody like you ka Kelvin Ugwu anụnwa na-agba mbọ tutu efi abalị na address the damage so many of you people cause go na Christianity we ji dead the Bible turn Bible kodo Bible isi na ana unu na-aka akụkọ kingdom business Roman Catholic na-aka akụkọ kingdom business a na-address issue kedu ife bụ speaking in tongue ọ ka maka mmadụ just drop Bible speaking in tongue ọ bụ na ị na-ekwu na public need interpretation ọ bụkwa na ị na-interpret nwe ife afọ ị na-ekwu ebe ndị mmadụ na-anụ ife na-akọ ebe ahụ farasi ịchọ speaking in tongue ịchọ ayara interpret you ba privately mebiri onwe gị ọ bụrụ something ga-apụta public gị nwa kịta ya apụta na-akụziri Reverend Father ihe gbasaziri Christianity na theology. Anyway, I know that now Reverend Father Kelvin Ugwu is just a gentle and calm Reverend Father. Ọ bụla onye na-achọ nsogbu. You understand me? Or not somebody like Father Joy. I trust you, he will address you properly in this social media because somebody like you can address in a claim that you know, but you know nothing more than them. All form of behavior address baziego nukuzieli gị if you supposedly name or die by fire. Only ever die by fire than a Bible. All these business centers you na buy today in a pen speaking in tongue upon a line. One nobody in a join any social media pastor, not na Facebook. Every morning, a banyana watch here, no na Kedafia TikTok, no na Kedafia YouTube. Ihe na-eme by ya just enriching them. Ịnọche ekpere ga-agba aka na because onwe ife a na-solve. That is the fact and that is the simple truth. Do you understand what I'm saying? Or mecha teacher mkpu afọ na-eme exercise. O teacher mkpu afọ isi ọgbacha ya after some hours ọ pụọ jesa ahụ lahụ ezigbo ụra ego a na-abatara ya na bank gị nwa nọ ebe a wee si ya time kwụọ na line ịgba aka. That is the fact. Until you start making use of your brain, create being part. You understand me? When you find out goods and services, failure to do so. When you find join in a social media, that is the simple truth.